amụrụ m isi mkpata anụ edobe aja ife dobe ezigbo ife ndị mmadụ arala aja ife aso ihe menụ ọnwụ ji wee kalie n'obodo a ihe aso n'ihe menụ aja ife ji wee kalie n'obodo a apụtara m last week mee vidio na abụ ofu maka eke hit ofu bụ maka Ebuka Obi ka mmalụgodo obi ndị mmadụ ka mmalụgodo ya apụtasị m mụ na Ebuka Obi n'ọna ka Ebuka Obi si wee jenalụ mmadụ nwunye ya mụ na Ebuka Obi n'ọna ka Ebuka Obi si wee na-atasị ndị ụlọ ụka enwetara m that such comment si rapụ Ebuka Obi na Ebuka Obi na-ebu drọgụ enwetara m that comment from there wee na-asị that boy na-asị Ebuka Obi ka ihe ọ mee gị sisi bido wee trak bịa ịlụgo ụlọ ka ya chefugo ihe the boy ashiri ebe onye ligo buchi abụgoli ya ebe onye da buchi atrapụli ya unu gbuo Ebuka Obi ihe eme ụwa ya unu dọkịta that boy kịta that boy ikoropu ihe azụnwe ihe ọ na-azụ ka ị mara that boy si na Lagos wee bụrụ ụka wee bụbata ya na nga ọkpala ịma how many people ọ nyere adị m eje ụka Ebuka Obi ụfọdụ nwere ike si na bribe ka enye m ife nna apịa ebe ole maka na asị oge ebu m aka lapụnụ that boy amara m ihe mere na anyị nwa bụ ndị Igbo anyị adịghị appreciate ife anyị nwe ọ bụrụ na Ebuka Obi na-akọ ikpu anwụ ndị chọọchị ya ọ dị fa mma onwere onye o si ya bịa ka ọ gụọrọ ya ọgwụ ikpu na ọlakata ikpu na ikpu ga na-afịa ụfụ mana nke a ka unu like awụtala m ọ dego m ji achọ ka m kwuo ife a sị na ọnwụ ike kwuo ya asị na ọ dị ka enyego Zeus ego mana ihe ọbụla nsọ gị chee ya ka ihe o mee gị ka ihe na-adịra agịlị ya ihe emegbu ihe ọ na-eme ọbụla na klọb ka na abụọ na-adị na-agba ọbụla na-ego ka ihe asị na ọ na-efefusi ego na-eme njọ ọkwa mgbe ọbụla ọ nọ n'ụlọ ụka ya jee chọọ na ife na-eme unu lapụnụ da boy lapụnụ da alaikrobusi adragị da boy lapụnụ Ebuka Obi aka lelapịa ka Ebuka Obi suo ike ka gị nwa na onwe zukwuo ike Ebuka Obi bụ problem of this country Ebuka Obi bụ ihe menụ Ebuka Obi bụ ihe menụ na ihe ada aga maka na onye na-adọ jen ọkwa agbasi egwu ọ na-anụ ukwu ka ihe chọọ ikwu ka anyị appreciate n'ife anyị ka anyị appreciate n'ife anyị nwe maka na egbu dike na ọgwụ ụlọ ọgwụ ezi achọ dike ị na-ege ntị let's learn to appreciate what we have ama m masị etinye that video ka mmalụgodo obi ndị mmadụ like ihe ọjọọ why will you choose ife ọjọọ over ihe ọma Ebuka Obi ọla nwunye ike onwe ofu onye ọbụla pụta anụ ndo Ebuka Obi ka Tiger Jet maọbụ na ọ na-adịrị agba ọbịa ụlọ ụka ọ na-ata asị ndị chọọchị ya jefu development ọdata na nga ọdala ka mma ma o nwere ihe n'ime unu na-ekwu elu ife anyị ewebata ya peace and love onye ọbụla efu n'ụwa buchi akpọli ya ọsọgoro ya ihe na-esi Igbo na Chukwu akpọ gị abụ na ọkpọ gị ya wee Chukwu na wee mmadụ abụrụ ofu Chukwu nwere ike ife onye ọrịa kịta nye ya grace of ozi ọma ọ na-aka Chukwu si eme ife unu na-akpasukwa m iwe unu na-akpasu m iwe achọrọ m ị na-etinye ọnụ n'ụmụ ihe a n'ọnụ nwayọ lapụnụ that boy let us learn how to appreciate our own ọkwefu ka ndị ọcha si ebu WF Kumuya na-ebu ka ị na-afa ndị pasos a so ofu nke unu jidere aka ka unu nọ n'ụlọ wee na-akwụ ya ụta unu chọọ ka Ebuka Obi natabịa bụrụ onye isi ndị ọcha brigade ọkụ ya oke ya ka Ebuka Obi natazi abịa lụbaba nsa unu adị happy enenesi m kọmentị ndị mmadụ fụ obi ndị mmadụ ọma mme ọma nda that boy ọ gafega ebe na-amị amị ebigodo ije ọnụ ụka na Lagos a na-ekupụ mmiri n'osimiri onye chịkwa ya zere a na-ekupụ mmiri n'osimiri nwoke agafega ebe na-amị amị ịghọtago a na-apịa anụ nwere anwụ ịtarị ọ sịrị na-agbacha egwu ọ na-anụ ukwu jee nene ma ndị content creators niile a firu na Evangelist Ebuka Obi ka ha eji wee shine ha nchara ine failures bụ jee nene ndị content creators na East ndị du reasonable ndị ma eziokwu look at how they are progressing just look at Zeus afụdị mba afụ ogologo ime ịghọtago ndị nwere ọgụgụ isi nwere egwu Chineke ha nchara ine ịfụ ha success with their names bụ jee nene ndị asịrị nọ ịda adọ Ebuka Obi wolie narị jee nene ha ka ịfụ ka imi na anya dọ ha
jee nene ha ka efu ka imi na anya do ha. Ụfọdụ n'ime ha ya eburu cheki mgbamgba cheki audio 10 million eburu ya n'aka 10 million na endorsement eburu ya audio 10 million audio 10 million anyị ejiri ego anyị eji wee tụ ụlọ how many CBM charger na power bank were wee nye endorsement maka ịbịara iwe endorsement oyi company Dangote. Ịghọta gị ife ha na-ekwu, ịghọtara ebe nna ha eje kịta. So ka i wee ghọta o wee sị gị ọnwụ na onwere anything ya asị n'ife Evangelist Ebuka Obi mere, say it now or forever remain ikpu amụ on the congregation ya ka ọ na-agwa ha alaikere ya. You are not a Zion member, so kiri ife na-aṅụrụ panadol na ọwụ isi na-awa onye ọzọ. Ife niile akwa ha mee ka hiti ha kwuru imere ịpịalụ ntị mechisịa ntị ume ka ọ na-ịnụ ha. Ebuka Obi tagarị ha chọm ịghọ a Zionite, mana ịka ndị Zion nwere awọshi open heaven. Ịghọ a Zionite, ịka ndị Zion nwere awọshi open heaven. Ịka ndị Zion nwee do punctual na Zion prayer movement page. You monitor that page. That is why in USA Evangelist Ebuka Obi with the church capable, a ministry capable of leading so many people to Christ. Because manda like here na worship, manda show how honor na worship, manda say no one can worship, and all as na closeness brings affection, and affection brings love. So that is where nju emalo na nchegari ono ete haka iyotago. Other will have demon out ono n'ime azotago. Share this video. Lord Zeus adromundo onya ka ifi na-emejuwe na-agasịrịrị werelele. Ịghọtago? Peace and love.